Gọvanọ steeti ya bụ Anambra bụ ọkammụta Chukwuma Soludo bụ onye nke merubere ụmụaka Anambra dịka ndị ndu nke ọdịnihu. Gọvanọ Soludo ya na nwunye ya bụ Odoziakụ Nonye sonyere na mmemme bụ nke eji wee merube ụbọchị eji wee na-echeta ụmụaka na mba ụwa na Dr. Alex Ekwemesue bụ nke dị n'Awka. Isiokwu ya bụ ihe mmemme bụzi ịkwalite ọdịmma ụmụaka nke ala Naịjirịa site na agụmakwụkwọ tara atọ na ịmụ ọrụ aka. N'okwu ya ka gọvanọ gosipụtara nnabata ya nyere nde kwuru nde ụmụaka steeti ya bụ Anambra bụ ndị nke ọ kọwara dịka ihe steeti a ga-eji wee mee ngala n'ọdịnihu. Eji ike abụ onye nta akụkọ anyị ga-ewetara anyị akụkọ. N'okwu ya, Gọvanọ Soludo kelere ụmụntakịrị ndị Anambra steeti ma kọwakwa ha dịka ndị Anambra ji biri n'ọdịnihu. Ọ kwere nkwa na ya ga-ejisi ike ịtụnye ụtụ ya n'ihe gbasara mmụta ma kwukwa na mmụta bụ nnọọ ihe na-eweta ihe dị mma n'ọdịnihu. Ọ kwesịrị nkwa ike na ihe niile na-eme na Anambra steeti bụ nke ga-ebido mịtaba mkpụrụ dịka ọ kwesịrị n'ọdịnihu. Gọvanọ kọwakwara ihe niile dị iche iche bụ ihe gbara ọkpụrụkpụ ọchịchị ya megoro n'ebe mmụta dị, nke gụnyere iwe ndị nkụzi karịrị 8,000 bụ ndị nke nwere nnọọ ka onye si wee metadebe, inye ịgụ akwụkwọ n'efu na ihe ndị ọzọ dị iche iche o mere ma kwuo na ụmụntakịrị bụkwa nnọọ ihe ndị mmadụ ya eji wee dị ike n'ọdịnihu. Ọ kpọrọ ndị mmadụ ka ha jisi ike tụnye ụtụ nke ha na mmụta ma kwukwa na gọọmenti a ga-eme ihe gbasara mmụta zuru oke naanị ha. Ụmụ akwụkwọ ekene m ụnọ, ụmụaka enyi Jizọs kpọmkwem. Mgbe ọ na-ekwu okwu ya n'okwu mbido, onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị, ụmụntakịrị na soshal welfare bụ Oriakụ Ify Obinabụ bụ onye sịrị na ihe ibu n'uche nke arụ a bụ nnọọ nke dabara n'ihe Gọvanọ Soludo na-eme iji wee mee ka nwatakịrị ọbụla nọ na Anambra steeti bụrụ nke nwetara agụmakwụkwọ pụrụ iche ya na ọrụ aka, na ọ dabara n'ihe Gọvanọ Soludo na-eme. Oriakụ Obinabụ bụ onye kwuru na Gọvanọ Soludo na-eweta ihe dị iche iche gbasara ahụike n'ụlọ ahụike primary health facilities nke dị na okpuru ọchịchị 21 enwere na Anambra steeti, ma o kwukwara na ọ na-ewetakwa agụmakwụkwọ n'efu ma kwukwa na agụmakwụkwọ nke efu a bụ nke ya ebido na ndị prima nke mbụ wee luo na JSS 3 n'ebe dị mma emeziri maka ịgụ akwụkwọ n'obodo niile dị na Anambra steeti. Onye okookwu nke ya bụ ọgbakọ ụmụntakịrị bụ Honorable Victory Ekwunife onye kenere gọvanọ maka imezu ihe niile o kwere ha na nkwa n'ahụ gara aga ma kwukwa ka o jisi ike ka emezu ihe gbasara ikike nwatakịrị mere ma mekwa ka enwee ụlọ nke ga na-echedo ụmụntakịrị mbụ ndị nke nwere ebe ha na iwu si nwee nghọtahie. Gọvanọ bụ onye nke nenere nkwanye ugwu akwanyere ya bụ nke ụmụ akwụkwọ Police Children's School narakwa ekene mgbe ụmụ akwụkwọ na-akwụ n'ọgbara. Ihe hiru dị na ya bụ mmemme bụ egwu ọdịnala agbara ya na inye onyinye nyegara ndị metere nke ọma. Mmemme ụmụntakịrị bụ ihe a na-eme ma ọnwa nke ise dị na mkpụrụ abalị 27 iji wee cheta ikikere ụmụntakịrị nwere.